Ibụla eze nwanyị gbabakwa n'ọtọ toro udo. Hey, ibụla eze nwoke gbabakwa n'ọtọ toro udo. Hey, ndị be anyị bịakwanụ n'otu birigokwanụ na nya bụ ife a na-ekwu na ọ bụrụgokwa na eziokwu. Unu n'anya n'ife onyonyo a unu ya afụ mmụọ mmiri, onye nke ejikwa na ogbanje wee marụ na Nnewi. Hey, ọ sịkwa na ọ bụrụkwa onye Nnewi na ọ bụ onye Ọka Saụt, mana maazị kọmuniti ya n'Ọka Saụt ahụ ka a na-akọwa na ndị udo na-achị ndị agụ na-eche mba nke nọ na Anambra steeti na fa akpụrụgokwanụ mmụọ mmiri na ife a bịarụ na biya kịta abụ ka emee nyocha na nzacha ka e wee kpụrụkwa ya chi ya n'Ọka ebe ọ nọkwana na kọstọdi ndị udo na-achị. Na ọ bụrụkwa na ọ nọ na biya kịta afa wee bịa mba na fa akpụrụbugorieri ọ nọrọ na kọstọdi ndị udo na-achị ya wee jụchaa ya ajụjụ. Ama na unu furu ụfọdụ ife onyonyo ebe a jụrụ ya afịa jụọ ya onye ebe ọ bụ, ọ kọwa na ọ lahụre na kọstọdi ndị udo na-achị. Na tata anụnwa bụ 13th of March 2026 bụkwa no Fraịde ka a kpọrụzi ya wee bịa n'ụlọ biya ebe obi na mmiri wee si ya na ya ji ebe ahụ ọ na-efe mama ịwọta na mmiri ka o jee prizie mama ịwọta ka ọ gwa ya na nkịta anụnwa na ya derugodu ji na anya bụ mmụọ mmiri nọzikwa n'aka ndị gọọmenti. Hey, ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ na nke a kpụrụrụ mmụọ mmiri wee ti ya na ya bịa yọbalụ mama ịwọta mgbịrịmgba ya bịa yọọ ya ka obi ya dajụa na ọ na-abụ na ndị udo na-achị na ken eme akaghị ọ na faala ahụhụ ụla n'abalị na kọstọdi ndị agụ na-eche mba nekwa na ọ bụ onye ndị udo na-achị gba n'aka. Hey, nke anụnwa ka ndị mmadụ nọ na kọmentị wee na-ajụ ken eme akaghị na ọ baịbụl ka ndị anụnwa bụ egbe gba n'aka. Hey, ka ọ na ọha ọgwụ kafa gba n'aka ọhụ nwa dibịa gwọrụfanya bụ ọgwụ na si kedu kafa si achụgharị ndị dibịa na ndị eze nwaanyị kama na fa na-eti n'azụ jekwa gwọọ ọgwụ nkefa. Mana ọ dịkwa ka ọ na fa amabiokwo mmadụ ije gwọọ ọgwụ amabiokwo dibịa ịgwọ ọgwụ na ọ na fa apụtazi na n'ịntanetị na-eme advat ife fa na-eme na-akọwa na fa ji nya bụ ife wee na-emebisi ndị yut. Ọ bụrụkwa sọ ndị Abuja bụ ndị dibịa nọ na Anambra steeti, enwekwa ndị dibịa nọ na Anambra steeti, mana ndị nke ahụ were fonu fa zogha ka ịntanetị ghara ịlapụtafa fa nọrụkwabefa na-alụlụ onwefe ọrụ fa na-alụfa kpọrọ mmadụ jee na mmiri eyi ya ama fa alụalụ mmadụ ọrụ n'ụlọ befa eyi ya ama. Mana ịgba ịhakwa kamera ịkpọrọ mmadụ jee na mmiri na-ete ị na-etiri mmadụ oke ite na-etiri ndị mmadụ ịchaka mmụọ ịgbanye kamera. Ọkwa ya bụ na aka na-abụ ya okweghị otu aka na ife akpọ mmụọ mmiri wee bịa ebe a ka nna akọrọ ụnụ ife nna akọrọ ụnụ bụ ka o jee ya ọmụma ịghọta ka obi ederu ji ka e wee kpụrụkwa ya chi ya na kọstọdi ndị udo na-achị. Na ife kpatalụ gọọmenti Anambra steeti ji wee kpụrụ ya bụ mmụọ mmiri ibu na ọ na-eje na mmiri na-achụ àjà na gọvanọ na-achị Anambra steeti bụ Nwa Mgbafọ na o nyere iwu wee sị na ọ chọghọzi ịfụ mmadụ ebe fa jee na mmiri jee na-achụ àjà na fa na-emebisi mmiri wee na-akọwa na mmụọ mmiri ka na-eje na mmiri na-achụ àjà na-etinye ya n'ihu akwụkwọ na o nupụrụ gọọmenti na-achị Anambra steeti isi. Hey, onye amado mgbọsi oyi eju n'ikpe. Mmụọ mmiri nọkwa ebe anụnwa wee na-ayọ gọvanọ na-achị Anambra steeti Nwa Mgbafọ na ya biko dododo na ya gbagharịa na ya mahụ na ife ọ na-eme na mmiri nọ njọ. Mmụọ mmiri ya sị na ihe a n'ife ka ya sị na ihe afụ ụzọ ka anyị welugodo na ihe afụcha ụzọ, mana anyị mana ị na-anụ ife na ntị echighọ ịnụ ka Nwa Mgbafọ na-agwa ndị mmadụ fajedewe na mmiri. Ọ bụghị sọsọ bụ onye na-alụ ọrụ ndị ọgbanje iche ije na mmiri ịgbanyụọ fonu rụọ ife ị chọrọ ịlụ na mmiri baa n'ụlọ be. Ọ bụghị ịkpọrọ ndị mmadụ ịgbanye fonu asị ivu n'ọgụ na ịkachara Nwa Mgbafọ nwee pawa. Ọkwago na-achọ ọkwa ụnụ nwa na-agba ife onu unu na-esenye bụ ife onyonyo na-etinye n'ihu akwụkwọ ọkwa ụnụ na-achọ Nwa Mgbafọ okwu. Hey, na ka o si wee gbatakwuru kịta na mmụọ mmiri nọzikwa na kọstọdi ndị udo na-achị ka m gwakwu na ife ndị mmadụ kwuru na kọmentị nakwa ọtụmọmkpọ onye bụ egbe. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị Nwa Mgbafọ na ya biko dododo na ya gbaalụ mmụọ mmiri bụ ọgbanje na ewere aka ekpetie nwata ife ewere aka nni wee dọgbute ya na mmụọ mmiri na kọlọ ya na kọlọ ndị dibịa ndị ọzọ na ọ bụrụkwa ofu. Ole esizikwa na fa ya enye ya soso otu rum ebe ọ ya anọ na fa amakwa na fa ekwesịghị itike ya na ndị ọzọ ka ya na ndị ọzọ nọrụ n'ofu rum. Na nọmba 1 bụ na fa ama na ndị aṅarị na fa ha afụcha ụzọ na fa ama na ndị aṅarị na ahụ fa na ahụ ndị ọzọ abụghị ofu na-enwere ike fa nọrọ ebe hiti na-eme ahụfe elekasịwa and na fa nidi dọkịta ya da afụfe oge ọbụla na-ene skin fa anya na ahụ fa na ahụ ndị ọzọ abụrụkwa ofu na fa amakwa na ahụ fa na-ada esi isi and na fa amakwa na fa ha afụcha ụzọ na Nwa Mgbafọ na ya biko nya welu maka na ọba aṅarị ka o wee metarị ebere na ọchị inye ya ntaramahụhụ maọbụ na-achọrọ ịkpụpụ ya n'ụlọ ikpe na sigwu ya na achọzi ịda afụ ya n'ịntanetị mgboti o nwere ụlọ ikpe ọ bịa n'ụlọ ikpe bịa zala ọnụ ya ọntị ụlọ ikpe ya ebie. Hey,
ọdụ na kacharị nwa Mgbaafọ ya ekwe ife ndị mmadụ na-ekwu ka ọ nafa ya ekwe ebe ụfọdụ na-asịcharị nwa Mgbaafọ ndị ụka one ka ọ kpụtagoro ndị pastọ one ka ọ kpụtagoro na otu dibịa nwanụ nọ na Igbo Arịam nọ na ọfụghị ya n'oge Krismas ebe ọkpọ ndị mmadụ jee na famaka ịcha aka ndụrụ n'aka ka ndị ụka na-aka ụka abalị tikpọrọ ụfọdụ nọrụ n'ụlọ biya na-agodolufa na-alụtị na ọfụghọ ndị nke ahụ na ndị juru ebe ahụ n'oge Krismas na falucha 10,000 na olute na saịdị onye nke ahụ fe ekpuo iti feje na-akpụkọrọ ndị anụnwa na amara isi akpụrụ agụbatị na tikpuo ya mmadụ ncha ife mfụkwa na kọmentị ka m goro na anọkwọnụ m ebe ọ nọ wee mee na unu nekwa anya n'ife onyonyo a unu afụ ebe mmụọ mmiri na-ayọ mama eweta ya biko na obi edere ji na ndị gọọmenti abịagokwa ndị mmadụ nọzi na-asị mmụọ mmiri ya ka ife kpata na ọgwọ mama eweta ka ofe ndị anụnwa ọtụmọmgbọ nya fefe ajụ n'anya ma ọ bụ nya bụ mama eweta esi na mmiri pụta goro nya bụ mmụọ mmiri na-akpuo n'ime mmiri ọ nwezi onye ya afọ ya ndị udo na-achị na ọkpụpụtakwa ya ọ bịakwa na-efekwa ya ụnụ afụgonu na amantị ahụ ọgwụ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ke na-eme akaị na otu nwa dibịa nọ n'Oraifite na-akpa isi dada na-abụ na okwo nwere mgbe e boro ya ebubo na otu nwaanyị bịarụ ka ọ gwọọ ọrịa ọgwụ na afọ ọzọ ya bụ nwata nwaanyị si Imo steeti wee bịa na kịta afa were eti na udo na-achị na-achị ịkpụ isi sikpụ onye ọbụla isi akpụrụ agụba atịtị akpụ na onye a hapụ onye a anọkwa m ebe ọ nọ m ife mfụkwa na kọmentị ka m kọrọ na lejedio ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asịcharị nwa Mgbaafọ ndị ụka one ka ọ kpụtagoro na ya ji akpụtakwa ndị ụka na ndị ụka ji baịbụl na holive oil na mmiri nsọ wee na-egbusisi ndị mmadụ na-aghọrị ndị mmadụ na nke ikpeazụ a na ndị ụka na-agwọzikwọrụ mmadụ oke ite na-agwọrụ ndị mmadụ ncha eji asụ ụchụ na ife kwesịrị ịda afụ n'ime ụlọ ụka na ya ji akpụtakwafa ya hapụ ndị dibịa na ndị eze nwaanyị ka fa zukwagodo ike otu birigokwanụ. I am here to plead to our able governor, Professor Chukwumacha Soludo, and the entire Anambra, all the Anambrans, that I'm very sorry because I didn't know how the law works. But now that I've realized and I've known, I promise that I will never practice or make such a mistake again in going to the river to do any sacrifice. That's my promise. I pleaded that if there is a means of forgiveness, I pleaded to our able governor, Professor Chukwumacha Soludo, and the whole Anambra State government, they should please pardon me for these mistakes. I cannot do it again. That's my promise. How about all those oke mmụọ
Okay, Mmuo. What is it? They are trying other things, and if not, I'll work. If you are cooking, I come over here. Maybe I'll go now for no more. You ain't going to come. My pipe, I cheat across the mama, but I Yeah. What else? After all, he came to jump on as a man. When you didn't want me to fly, I'm on a South local government and Anambra State. And they pay some name. I'm not feeling that going to change Udogachi Mayor House. That 12 March 2026.